See, I can't go to Naga. You go, can you walk pocket up? Where can it is us? And I think I did. EZE-ANA Ugochi tubelu. Walk on my oraifite. You got it. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ịma na o nwere olu na-eti mkpu na-asị, ụmụ Igbo chegharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. EZE-ANA, EZE-ANA Ugochi tubelu, onye ọma na oraifite. Onye mgbasa ozi, ozi ọma ọdịnala agaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu, onye mmanya jere m ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ, gaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu, onye ọma na oraifite. Onye mgbasa ozi, ozi ọma ọdịnala agaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu, onye mmanya jere m ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ, gaba n'ihu. EZE-ANA ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu temple, ọ ya adị. Maka na eziokwu anwụ chacha, ndị okenye ga-anyị front and back, ndị ochie ga-anyị front and back. Fajasị kara aka nwere ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka nka bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ efekwa chọọchị fa ụkpụrụ ụka bịakwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe. EZE-ANA si na ọma mme ọdịnala ọmanwụ chacha. Oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa gị ume, ọdịnala ya dị. Ụmụ Igbo abịakwa n'oge awa nke eziokwu, nke ọ bụ mụnwa bụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na-anọdụ isi ya. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na tempụl. Anyị na-agba afa miri emi, lụkwazi ọlụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry. Ọ ngalaba na-afụ maka ikwubi okwu. Agwara m gị na anyị na-enwe ụbọchị anyị na-enwe ministration using ọdịnala method. Ọ na-awụ ụbọchị Monday now and Wednesday. Enwekwara ike isonyere anyị all over the world. Then ọgwa anyị chọrọ ịbịa physical, please do. Oge anyị ga-ekwubi okwu n'isi our friends of the temple na ndị niile na-esonyere anyị all over the world. Abụkwazị m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'oge awa nke eziokwu n'ụbọchị taa, isiokwu anyị ji bịa bụ ihe niile ị kwesịrị ịma gbasara ọgwụ, wee kọwaa na ọgwụ bụ natural science. Ọgwụ dị the good one. Gwa gị na enwere ajọ ọgwụ nwee ezigbo ọgwụ, dịka isi mara na ihe ọbụla dị n'ụwa dị mma na njọ. Mma akọwara gị ghọta ihe bụ ya. Ọnya bụ isiokwu anyị ji bịa. Mana bifo anyị gaa n'iru, echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Disemba ka na-aga n'iru. Anyị ga-achịkọta na Disemba 9. Anyị ga-achụ aja dị iche iche, bụkwazi ebumnuche saraka ụbọchị ahụ. Anyị gwakwara gị na ọrụ mmụọ anyị na-alụ na distansị abụrụ ebara ya. Nke a bụ ihe ị kwesịrị ịma. Nke ọzọ si dị ka ibie bụ na agwago m gị na anyị ihe nwere ike ime ka iwe so na ndị na-eketa oke na fans of the month bụ share our videos and our posts. Yes, we are taking note of all that.
and commenting on our programs. I jikwa card wee bịa card anyị ji taa ihe eke our fans bụ MTN and Airtel. So ọ bụrụ na network ị na-use oge anyị emesi program anyị ga-akpọ those cards. Ọ gwa na ọ bụ network ị na-use ka akpọ taa, please jump and pass. Don't copy it and send to another person. Daalụ. I can tell you message anyị better atabo a life-changing one. Ọ ma dị long, mana you will learn something that will change your life. Gịnị bụ ọgwụ? Wee kwuo na ajọ ọgwụ jọrọ ezigbo njọ. Na-enwere ọtụtụ famili agwọrọ ajọ ọgwụ mgbe gburugburu. O so na ihe ụfọdụ ji wee gbara ọdịnala ọsọ. Mana ana m achọ ịgwa gị na ajọ ọgwụ abụrụ ọdịnala. Ajọ ọgwụ abụrụ ọdịnala. Ihe ọdịnala kọwalụ bụ ịchụ àjà, achụchalụ mmụọ àjà, icheruzie maka ọsịsa na ansa dị maka ya ma àjà achụrụ mmụọ. Na o nwere ọtụtụ famili nna nna fa kere ike gboo. O nwere ike ọ bụrụ na ọ was regarded as a great man. O nwere ike onwe oke ibubo a na-atụ ya egwu. O nwere ike na-ehi agụ ma ọ bụ na-eme disapia, na-eme so many things. Ihe niile abụ ihe eji mee odogwu. Ụfọdụ nwebere ji ajọ ọgwụ dị iche iche na compound. Ụfọdụ nicha nye ebulu nye ihe dị iche iche. Ọ bụrụ na ọ gbachazie naba onyebe nsogbu na ngwuru. Adị imebe ụmụ ihe ndị adịchara izi ga-etu ọnwa oles na ịmara anyị ọfụma. So efu na-emesizie famili ụfọdụ nọrọ na ntaramahụhụ. Enwere ike onye ahụ anwụzie, ị na-afụzi ka amụtaziri ụmụazị enweghị uche, ma ọ bụ ndị na-ehi ifuru, ma ọ bụ ịfụzie ihe na-emenụ. Ụfọdụ ịma na eji mmadụ na ji onwe ya. Ụfọdụ ị na-afụgasị ihe gosiri na enwere ajọ ndụ ebiri na ngwula. So ụfọdụ nechazie ya anya, ha eche na onye abụọ ọdịnala. Nke bụ eziokwu na ezigbo onye ọdịnala ọbụla na-asọ nsọ. Ọ bụrụ na ị na-asọ nsọ, forget it, bụrụ onye ọdịnala. Mana ọ because of ihe ụka mere anyị, ndị nne na nna kwesịrị ịkọwara ụmụazị ihe bụ ọdịnala jewara ụka. Ụmụaka wee chee na ịgwọ ọgwụ na onye abụ ọdịnala. Ịghọtara ya? Mana dutọrọ akụwara ọrụ ha na ọdịnala bụ ụzọ ndụ. Ọdịnala bụ ị ga-edewe iwu ala, wepụ aka n'ihe ọbụla bụ nsọ. Ọdịnala nwere high moral value. So ndị mmadụ wee jezie ụmụazị na-etolite chezie na ime ọdịnala bụ ije buru oke ite, ma ọ bụ ije mee oke ibubo, ma ọ bụ ije gwọọ ọgwụ niile agwọrọ maka ego. Onye agba ọgwụ ego, nwere ihe ọzọ gwa ọgwụ ego. Ha chezie na onye agba ọdịnala ije na-agwa ajọ ọgwụ na onye agwa ọdịnala. Ọ bụrụ onye nwa bụ ọdịnala. Ọdịnala bụ spirituality, and ị ga-asọrịrị nsọ. Ọdịnala agbanwe gị. Ọdịnala ga-eme gị ịfụ eziokwu ikwuo. Ị daghị eme ihe ndị eburu onye ọdịnala, forget it. Ịghọtara ya? So ọ bụkwara onye bụ ọfọ, onye ọna bụrụ ọfọ bụrụ onye ọdịnala. O nwere mmadụ nwere ike ịbụrụ ọfọ mana o bilọngụ otu nzọ dị iche iche. Onye na-etu ọnwa na-eme ihe na-etu ọ bụrụ ọdịnala ka ọ na-eme. Ịghọtara ya? So ọdịnala ga-abụrịrị onye asa dị ile, dazi onye na-ekwu aka ya ọtọ, efu eziokwu ikwuo, onye abụ ọdịnala. Ịghọtara ya? So mana because na-akọwara ụmụazị anyị ihe bụ ọdịnala na ihe bụ ike nkịtị wee gwa ajọ ọgwụ. Ha bịazie ụfọdụ ndị nwa nne na nna jụrụ na ịma akọwara nwa gị uru ọdịnala bara. Echi nwa gị ga-eje bụrụ oke ite, ma ọ jee bụrụ oke ibo, jee bụrụ ụmụ ihe niile ndị a. Emesịa ọ gị na nna gị na ezinụlọ ọ ga-ata ahụfịa. Maka na ọ bụrụ na ibido n'oge kọwara ụmụazị na ọdịnala a na-ekwu maka ya bụ is a spirituality, a way of life, n'ụzọ ndụ ka ọ bụ. N'ebe ahụ ya na wee kọwara ha bụ nke ajụ ya. Ịghọtara ya? Na ọ bụrụ onye je gwọ ọgwụ sị na ọ bụ onye ọdịnala. Ịghọtara ya? Ama na odogo anya why parents nwere ike kọwara ụmụazị nke bụ eziokwu. Ọdịnala is a spirituality. Then abịazie n'ihe a na-akpọkwanụ ajọ ọgwụ. Akụwago m ya na ajọ ọgwụ ndị a gwọrọ ndị nwere ike ịpụta na soshal midia na-achọ ka egosi gị na ọ bụrụ ajọ ọgwụ. Enwere ike o si elu gị ite mgbe ite karị ntị, o tinyewe ụfọdụ ihe ụfọdụ oshi o nwere ndị ọ ga-awụ otinyebe owepụ kamera. Ọzọ a ga-eshi ozighị iwu mgbe a na-akọpụrụ ụdị ya. Ịghọtara ya? O nwere ụfọdụ ihe nwere sekriti dị n'ọrụ mana ịma ama. Ọbara ụdị ije tawa mmọnwụ, mana ana m achịkọwara gị na nnukwu ajọ ọgwụ ọbụla agwọrọ. Agwara m gị ya, gwa gị na onye ọbụla chọrọ ịgwọrọ gị ezigbo oke ite, agwara m gị ego n'ọrụ into millions. Yes. Ụfọdụ nwere ike na-agwaghị ndị amount o mekasịara ofe ihe.
mana nke ọbụla agwọrụ ihe the component na-adị n'ime adị ya all from 1.5 to 3.5 depending on the capacity of the bed alụrụ gị ya. So ke edogo anya ajọ ọgwụ ndị niile family niile agwọrọ ajọ ọgwụ in the past ma sị na nna nna ha na-ehi agụ ma ọ na-eme disappear n'ezi oje ịgba mgba na village si o ji ọgwụ agba mgba ya ihe niile ahụ ihe eji m okoro mana emechaghị ihe niile ahụ ụfọdụ eje gwọọ ọjọ ọgwụ ngwara ụfọdụ ajọ ọgwụ ụfọdụ bụ iri ose ịpụta ọgwọ gị ihe niile ibu n'obi wee bịa yes mana o nwere nke nwe oke ose oricha ose anwa emesisie o nwere ike butere igbu isi na leta age ya o nwekwara ike butere so many things nna nna ya nwere ike lụsizie dibịa mesizie ọmụ ọ nwụrụ ihe a na-eme na famili ụfọdụ nwere ike ọ bụrụ na nna nna ha lụ dibịa lụọ nke ọjọọ ya gbaa ajọ ọgwụ ke ike dị egwu emezi ụmụ ya sị na ha adọzi interested n'ịlụ ụdị ọrụ a maka na ha fụrụ mpịawa azụ na mmetọ sonya bụ ihe a nna nna ha mere okpa aka ọbụla ihe ọbụla bụ ajọ ọgwụ ọbụla ka m gwazie nke ezigbo ọgwụ yes ọgwụ bụ a combination or mixture of natural forces powers ngwa gị na osisi niile ekere eke leaves niile ekere eke nwere ihe nke na-alụ ka mma alụghị atụ o nwere mgbe nkụwarụ ndị mmadụ ihe gbasara osisi ọfọ gwa gị na-enwere ihe a na-akpọ ọfọ emere ngịnị yes ana m eyuzi ya ọfọ emere ngịnị nwe obere ọfọ aka na ọfọ na very small shots yes natural etu a ka o si abịa na ọfọ a adị egbusi ọbara ya na-atụrụ ya bụ nzu na nkwụ ọkụ na-edo yes ị na-atụrụ ya nkwụ ọkụ isi ya na onye ọbụla sị ka ọ bụrụ gịnị ya bụ onye ara ọfọ and ọfọ a bụrụ na ijiri nwoke ọfọ jiri nwaanyị ọfọ na ị na-emegide mmadụ ị na-agwọ ọgwụ ka igbuo mmadụ onye si n'ọgụ ka ọ bụrụ gịnị ya bụrụ onye ara ọnya bụ ilo na-asị na-egwu ala ọfọ na ogwe nwere mgbochi ya onye sị ka ọ bụrụ gịnị ya bụ onye ara ọfọ a then wee kụwalụ gị n'ihi adị ose ọjị maka na ose ọjị adịghị eji fele then wee gwa gị na ihe etinye aka ilu na combination of these three things will give you enough protection. Ọ bụghị ara na ịbụ an upright man na-adị agwọ nsi ị na-enye ụzọ dị ihe ịtọ ya adịkọta ọnụ na itinye na akpa ga-emetụrụ ụmụnna mmadụ agha aka ụgwọ onye nkwu ịfụrụ ya ọ bụrụ typical ọgwụ agwọrọ agwọ mana combination of these three bụ a mixture of natural science ịtago the offer protection ịghọtara ya maka na ike dị na-akpọdakpọ obu ji egbu agwọkwa eziokwu yes etu a ka ọ dị wee gwọkwara gị na-enwere ọda ọgwụ ụfọdụ dị natural o nwere okwu ya aghọpụta etu a nweta akwụkwọ a na-akpọ miracle leaf nwere m ike weta ya ọbara ụlọ ego azụ nọmba onye mmeweta na maka na ebụrụ dibịa enwere ike eweta gas nọmba dị etu a debie aka nri eweta nọmba onye dị etu a gaa isi tinye ya ose ọjị ịghọtago were lụọ ọlụọ ya were ya lụọ ịghọtago efu ife ọ ga na-alụ ịghọtara ya maka na afọ onye a na-amara ekwe atụ ya ekwe n'ọfịa ịghọtara ya ihe ndị a bụ ihe dị natural using power that is embedded in this natural things around ọnọdụ ka onye famasi chọrọ ịkụ ọgwụ ọ marago na-eweta nke a weta nke a ọfọ mụọ maybe anticinet yes ọ mara mixture of this and this component here anticinet etu a ka ọ dịkwa n'ọdịnala eweta one or two awụrụ ya ghere ya ghọtara ya mana ihe ịmaghị ya ndị a bụ natural ka mmakwara ya atụ ihe ọzọkwa dị natural akwụkwọ ọgwụ na mgbe bụrụ ugbo n'ala Igbo o nwere ihe a na-agba itu egbo o nwere obodo ihe apụta na ya befe ihe pata ya town that is entrance major entrance esi abata obodo a efu na atụrụ nwere isi a ga-etinye tụọ egbo na ya egbo bụ ihe isi nwere ike iji wee cross ebe mmadụ si aga then werezie dị ka akwa white ma ọ bụ red ma ọ bụ black o dipendịrị onye chọrọ iji nke onye chọrọ o were ọ na-apụcha ya n'oisi ahụ oke ya ihe ọnọdụ ka spiritual scan onwe ihe ọjọọ ibu n'obi na-abata obodo a that ọgwụ anwụ o tiri ebe anwa neutralize ya I form as a protection to the community ya
ọ gwara ebe ihe eje n'okwu arụsị ọbụla bifo ị na-apụta na ebe esi abata n'ime arụsị ị ga-afụ ebe atụkwara egbo so that o nwere ihe ọjọọ ibu n'obi ịpasị atụ zati egbo anwa ọnụ nọlifai gị ihe ọjọọ ibu n'obi ịbụkwa ụfọdụ ndị bụ ihe ejekwa na ebe faif ya nwere ike saịdị egbu na ọrịa dị fụ ebe ọ tụrụ egbo so gịnị dị n'ime egbo anwa egbo agha atụrụ egbo agha atụrụ ihe ya adịgasị n'ime mma kpọrọ ihe one ma one na-adị n'ime ya enwere ike obere ọfọ ga-adị n'ime ya enwere onye na-akpọ izughara nkwụ yes ihe a na-adị n'akwụ amaghị ihe na-akpụ ya akwụ tụcha arụ mana emere eme izurute nkwụ ga-adị n'ime ya eji apịasa ihe then ọgụ egbe na-adịkwa na nkwụ ga-adị n'ime ya ọ na-achụ ndị amoosu ebenebe liv ga-adị n'ime ya ose ọjị ga-adị n'ime ya then ọ nwere ahịfịa a na-akpọ ijite na nwoke na nwunye ga-adị n'ime ya so on and so forth dibịa so ọ bụrụ na ewere ya tụọ egbo ihe ọjọọ ọ bụla iji wee na-abata ebe dị etu a na-ekwu onutulaizi ya ndị a bụ natural as long as ịkọ imego mixture of iweta nka ọ bụrụ gị ọgwụ mana positive ones ihe abụ what you don't know is already a mystery to you, not to all. Ịma the combination of okay na iweta miracle leaf weta nka etu aka si emisiri gị ọgwụ yeah that's your chemist yes etu o si awọta emisiri gị ọgwụ malaria oti nke ịṅụọ iyi nwere onwe ọkwa eziokwu yes etu anwa ka ọ dịkwa n'ihe gbasara ọdịnala knowing fully well na eweta the strength of this weta strength of this weta ijikọta ha niile ọnụ ha form as a unit ka ọgwụ mana positive ones o nwere ọgwụ nna nna anyị ha na-edebegasị eji echekwa ngwuru o nwere ihe ọjọọ ibu n'obi bịa ha na ngwuru anyị so anụkwara na ngwuru ahụ ọgwụ alụ nwee nke etikwala eji eme maka ndị ori ịbata na kọmpand abụrụ aja ihe n'obi otigharịa ya anya batara ya enwekwara ọ bụrụ ọzọ dị egwazi maka nke ọ na-abụ etinye nke eji anyị si eme imesịa ya ịbịa iwere anyị zazawa ilo those ones are natural things ọ bụrụ ọgwụ nwere side effect because they are natural ọ bụrụ nke etiri ajọ nnukwu aja animal or strong animals and or higher animals na-enwere after effect so achọrọ m ka mmadụ gị obere atụ ka ị mata nke bụ good ones so nke ọ bụla akwadolo for protecting yourself maka nchekwa gị ma ọ bụ maka ime ka mmadụ ghara iwere ihe gị mana ọ bụrụ nke ije hipụtara isi mmadụ ka ị narịa ihe ọ bụrụ nke bute ọ bụrụ nke ga-eme mmadụ onye ahụ uche ya ma ezuzu ezu yes so nke ahụ na the natural because you maintain your own therefore nke a dụrụ bad ịghọtaghị ihe dị iche na ezigbo ọgwụ na ajọ ọgwụ ịghọtara ya so inwe ajụjụ na nkụzi a send them message na WhatsApp 0805 7837672 I repeat 0805 7837672 anyị kpọzie kaadị anyị ji maka ya wee bịa n'ụbọchị taa kaadị anyị ji ike our fans ka mkpọ bido na Airtel mma akpọ ya 2 times so just listen 56 07 70 45 07 95 45 14 I repeat 56 07 70 45 07 95 45 14 for MTN 96 66 23 62 84 I repeat 96 66 23 62 84 n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa
okwu ga-adago n'ụtụtụ a ka ha rabụ ndị niile na-anụ onu m all over the globe, ndị niile ntagburugoro onwe ha site n'itinye aka n'ajọ ọgwụ. As long as they repent now, wee sị na ha ajụgo ihe ọbụla bụ ajọ ọgwụ, may they receive help, may they be liberated. Ndị niile aghọtabeghị ihe bụ ọdịnala Igbo, chee na ọdịnala Igbo bụ ịgwọ ajọ ọgwụ na igbu mmadụ, ka ha mata na ọdịnala Igbo bụ nsọ ala, Igbo spirituality. Ka ha rabụ ndị niile na-anụ onu a under the influence of my voice, may they receive blessing, may they be favored, may their heart desires be granted. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazienụ. Ị na-erecha vidiyo a, tụsara ya ndị enyi gị niile. Daalụ.